N'aka anya ndị gboo ndị mbụ ndegede ndị buru ụzọ buo obu n'ala na mba ada agwa okwu asị nne ihe ọwụ onye ka anyị kwuru ihe mmụọ kwuru ka mmadụ na-eme n'ike nga ike anaghị adịgide n'ala na mba ada agwa n'okwu asị nne Mogu Ide one in the natural test of the palms. Also, na anyị ga-agbaka nkwụ, anyị ga-agbaka ngwọ wee nọsie ike ma nọka nka na-echie ike ndị ichie ndị ochie ji adịgide n'ala. A sị na nwa nọ n'ahụ nne ya n'obu ka esi ebu. As you can see, ọfọ n'ogu ka Ide one. Ọ na-akwa achọ, ọ na-akwa achọ ụzọ ebe o si aga nọ n'ọwalịa n'ilu ọma ka ejule ji aga mgbe ma ọ sị na mmanya na-eme ka obi ṅụrịa, mmanya na-eme ka obi ṅụrịa, mmanya na-eme ka obi ṅụrịa. Abamawa 04 verse 15. Yes, and is there indeed. Ewepụ n'oke ana ndị gboo dobere, mana ha na-esti ketere gị iwepụ ya mgbe ị na-amaghị. Ọ sị na ọmụchiarị anyị na-amaghị ka anyị na-agba. Mana eru anya na kwukwuru oge ana na nwa nọ n'ahụ nne ya n'obu kesi obodo. Mbe na mba niile mbe adagwana okwu asị nne. Onye mmụọ ka mmadụ otu ụbọchị agba afọ ime n'aka anyị nọ, n'aka anyị bịakwuru ịnọ anọsie ike n'ike nga ike anaghị adịgide n'ala. A sị na fulu nwere ada enwe, fulu nwere anaghị enwe. Onye si n'isi anyị na-agba aja nke ka ọ ga-eji wechụ chi nwoke na aja na nwe mmadụ niile ana na-ebu eke aka aja bịa na-eme ọnụ mmanụ anya n'ihe dị mma gbara agbata obi. Yes, gbara agbata obi na mgbe ị maara na mgbe ị na-amaghị. Ineru anya n'okpukpe ebe oge a na mba adagwa n'okwu asị. Mbe asị m ị na-agwa n'okwu asị ma ogu ma ọgbọ. Mbe asị m ị na-agwa na okwu asị ma ogu ma ọgbọ. Gara n'oge ka ijere ndụ okwu ga anyị oge mba adagwa n'okwu asị. Ineru anya na kwelu oge a na ọ sị na mbugapụta ka ndị ya bibiri onwe ha nọ. Ọ sị gị bịa ka na-ata gị, bịa ka ị mara chi gị ka ịkwụọ wee nwee ike ịtakwa wee kwụọ ụgwọ onye ụwa gị ji. Ịkwụ ụgwọ onye ụwa gị ji life adịtụrụ gị izi okwelu oge a na. Let me tell you, ndị ji gị na nche ka ị nọrọ na nche mgbe ị na-amaghị. The great owner of the existence na-akpọgo oku si gị bịa zara ya n'aka anya ndị gboo from the existing protocol. Sperm cells na-eriri na-adịghị ntigbu. Ọ sị na atibu ozochiwe na ọ naghị ezuzi. Unu ejezina ka unu soro wee na-etibusi na-ezochikwa. Nata n'ụlọ kwukwuru unu ana ka e wee dozie ihe a mebiri emebi. Ọ sị gị na ọ na mbugapụta ebugapụta gị, mmụọ bugapụta gị, ịdị free and you will be free indeed. That is why you get to my hand and maybe or bido mere ife na. Yes, this is me calling my voice. Nwoke ke voice we come now, but abasara na nnabata ka mmanụ. So
ekwe ka m ihe ị na-eme jigata leruo anya na okpuru oge a ka anabata gị iwe nọsie ike mana ọkara onwe gị ụbọchị gị nka mgbe na mma gị ka ndị a na-ebibi gị na-efameshi gị without you knowing that n'aka aja aja na-eme mmadụ mana o nwere ihe ị na-eri n'elu a na-abụọ meshi na mmịpụta si na mgbọrọgwụ na mkpa akwụkwọ okpuru ugwu mgbe iri n'osisi gị fudo gị na-edo ibe akwụkwọ anya ka ị wee dị. Nna m si n'otupụrụ nwaanyị adị mma na nta adị m egusi adị mma na ajụ. That is why ị ga-eji ma the protocol ị na-eso, the protocol of the beast, the protocol of the beast, the Vatican beast has engulfed on us, trying to destroy the memorandums of the commoners, the natives. And I push them away by saying the fact na nwa nọ n'ahụ nne ya furu nwere anaghị enwe kedu ụkwụ gbara ọsọ ihe ewu kedu onye na-agbara oshiarị ị na-agbara nna gị oshiarị ka ị na-agbara ndị mba oshiarị ndị shieshi ọ sị na ndị shieshi ka anyị na-aya my father sị na ndị siesi ka anyị na-aya ma aka aja aja ya na mmanụ maka na ihe ichutere ya ka ị na-eri mana ọ kaara gị mma na iji anya odo wee gbanyere ana ji akpụ ị ga-eburukwa n'olu oge ya ịgbanyere ana ji akpụ nke ị ga-eburukwa n'olu oge ya maka mgbe ọbụla ị na-eso the seed of discord, hatred and malice niile a ha jupụtara na ndụ gị. I tell you, asị ihe agwọ sịrị nwaanyị ka ọ na-asị nwoke a na-asịsasị. A lot of families, a lot of bond, a lot of confidence are being destroyed because of the Vatican beast. Asị mba ụwa mba adagwa n'okwu asị bụ nwa nọ n'ahụ nne ya so n'ihe ụtọ ka enu ji atụrụ n'ime. From the protocol of the sweetness and the mercies of the good romance gives the fruit of the multiplication. Nwa nọ n'ahụ nwa ji amụta nwa na ọmụrụ nwa ka anyị nọ. We don't want to buy the IQ Elon Musk would want to sell off by telling us to you can get a robot as a wife and the house with a password. What an arrant beast thought. What will be the responsibilities of the women? Because the women have failed men. That is why you are seeing all of those imaginations. But it wouldn't work. All this a seed of discord all between men and women of this earth. Come up, you down. Together make multiplication. Enuya natural n'ime na mmiri ozuzo n'ihe mmiri ka ndụ dị. Ndị Igbo ji esochi ike n'ahịa na-anọ ụbọchị na-anọsiri anyị ike n'ike ndị ike anaghị adịgide na ndị Igbo na-esi ya n'udo ogbugbu aja na ngene. Akwa nne ana na-amụta aja beneath the earth crust. From beneath the earth crust, they use the memorandums of your common brain, sucking the crude out of you, making you workaholic in fuel, in diesel, in whatever IQ of destructions, method of humanity is burning up. Psych, taking you away from your father, making you hateful of self because you don't know what you are doing. My father said to me, kedu okwu gbara ọsọ ihe ewu kedu aka aja aja na-emere nke ọnụ mmanụ o si n'ịgba nna o si gị hapụ nna gị. Hatred and malice were jupụtara ịnụnana
hapụ nna dị oke nna dị ya Vatican beast kụnyere as a seed in your IQ. Forget it. Don't just lose your existence because of a paper painted. Ụwa bụ ihe anya na ihe dị mma gbara agbata obi. Ọ bụrụ na ha si na ntụtụ ha kọrọ gị ka ha na-agha gị mgbe ị na-amaghị ka ihe ndị a na-emejupụta, mana ọ kara gị mma na ị na-eruru anya na nwa nọ n'ahụ nne ya n'obu kesi ebe bịa soro nkwue ma soro mmechi nwa okuke bịa nọsiere m ike against the predators ndị ụkwụ gbara ọsọ mbibi ji jupụta